Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Ana m ewetara gị okwu mmalite nke dị n'ime akwụkwọ a bụ ihe onye metara, nke na-asị ụbọchị onye ihe ọjọọ mere ihe ọma, obi anaghị adị ya mma, mana ụbọchị ọbụla o meghị ihe ọjọọ, ụra anaghị eburu ya, maka na arụsị na-eri asaa erighị asaa, ọ naghị ezu ike. Naanị echiche onye ihe ọjọọ mgbe niile bụ ime mpụ, ịrụ ala na ịpụ eze elu. Mkpa ya kwachi efola bụ ịkpa arụ. Mana gị bụ onye arụrụ ala, ị chetakwara na ọ bụ ihe onye na-asara ka eji akwụ ya ụgwọ? Ihe onye na-eme na-ezu ya ahụ, ihe onye na-eche maka ya na-abịara ya, n'ihi na ọ bụ isi ọbụla kotara ebu ka ebu ga-agbakasị. Onye omekome, ị chere na ịgbalala? Mbanụ, aṅụrịzila n'ihi na isi mkpi dị n'akpa mkpi. Ịgbala, kedụkwanụ maka ụmụ gị? Ụmụ gị wụfee ya, ma ụmụnna gị ma ndị gbara gị okirikiri atọla, maka na eze anwụrụ anaghị ekwe nsachapụ. Mana chetakwa na ihe ọjọọ ọbụla na-anata ụgwọ ya. Ikpobe ekpochaghị, ụmụ gị ewere eze kpere ekwere, ma ụmụnna gị ma ndị gbara gị okirikiri na-eji anya ha ahụ ntị ha. N'ihi nke a, onye hụkwara ihe ọjọọ ma ọ bụ hụ onye na-eme ya, kwupụrụ ala, maka na onye hụrụ agadi nwanyị ebe ọ na-eri akpala ọkụkọ were hapụ ịchụpụ ya, marakwa na o bute ụkwara ozuo ọha niile ọnụ. N'ezie, ogbu mma na-ala na mma, ọgba egbe na-alakwanụ n'egbe, ọgwụ na-alakwanụ n'ọgwụ, n'ihi na ọ bụ ihe onye na-eri ka a na-enye ya. Onye nwee ntị ọ nụrụ, onye kpọchikwaranụ ntị ọ ghọta n'ikpeazụ na ọ bụ ihe onye ọbụla metara o were isi ya buru, n'ihi na ọ bụghị onye buru ibu mkpumkpu apụọ onye ọzọ n'azụ. Bịara m aka tụsara m ozi a. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.